2023 n'oge na-adịghị n'emume afọ nke abụọ na-arụ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekele ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anụwa tata na ndị niile nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Maasị tata. Na aja nke Maasị tata, ezinụlọ ekene na chichi nkwụakụ na-enye Chineke ekene n'ụzọ pụrụ iche maka nwa nke ha ga-ekubata n'ụlọ ụka tata, Onyema Charles Nkwụakụ, na-ayọkwa ngọzi Chineke nchekwaba ya na odudu ya n'isi ya na n'isi ezinụlọ ha niile. Bọni na Uju Ezechukwu na ezinụlọ ya na-ayọ maka mkpụrụ obi Basil Ezechukwu, Rita Ezechukwu na Demian Ezechukwu. Ezinụlọ ụfọdụ na Ọkọdue na-ayọ maka mkpụrụ obi Rita Chinwe Ututo, Emma na Doni Ikebụ na-ayọ maka mkpụrụ obi Helen Nwoye, Sista Gracia Nwabụ Nwanne na Fada Wincheslus Ọfọjebe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Maasị anyị tata bụ ụkọchukwu Jude Okechukwu Uche. Kịta ka anyị niile mkpụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na okwukwe.
Chineke dike niile nzọpụta si n'aka gị abịara anyị. Ọ bụ gị họrọ anyị bịakwa mee anyị ụmụ gị n'ime Kristi. Were obiọma lekwasị anyị bụ ụmụ ị ghọtara ghọta anya. Biko mee ka ndị niile kwere na Kristi weta ezigbo inwere onwe ha wee wetakwa aṅụrị ebighị ebi site na ndị nwere Yesu Kristi nwa onye gị na-edo na-achị ịdịkọta otu ndị mmụọ nsọ otu Chukwu site n'ụwa tupu ụwa niile. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya gwa ndị ahụ na-asụ ngọngọ n'obi, ụjọ atụrụ unu, jisie n'obi ike. Lee Chineke unu ka ọ na-abịa ịkpọtara unu ọkụ. O ji ịkwụ ụgwọ nke o jiri bụrụ Chineke na-abịa ịzọpụta unu. Mgbe ahụ ka a ga-emeghe anya ndị kpuru ìsì, bịakwa mkpọghe ntị ndị ntị chịrị. Ndị ngwụrọ ga-awụlite elu ka ele, ire ndị ọgwụ wee tie mkpu ọṅụ. Mmiri iyi ga-asọpụta n'ọzara, abịakwa nwee osimiri ga-asọpụta n'ala kpọrọ nkụ. Uzuzu na-ere ọkụ ga-aghọ ọdọ mmiri, ala ahụ kpọrọ nkụ wee ghọọ isi iyi. Okwu gosipụta abụọma na azịza ihe anyị ga-aza mkpụrụ obi m too onye nwe anyị. Ọ bụ onye nwe anyị na-edebe nkwa o kwere ruo mgbe ebighị ebi. Ọ na-ekpe ikpe ziri ezi nye ndị a na-emegbu emegbu. Ọ na-enye ndị agụụ na-agụ nri. Onye nwe anyị na-eme ka ndị eji nwere onwe ha azịza. Onye nwe anyị na-eme ka ndị isi hụ ụzọ. Onye nwe anyị na-eme ka ndị hụrụ ehuru guzoro eguzoro. Onye nwe anyị bụ ndị ezi omume n'anya. Onye nwe anyị na-echekwaba ndị ọbịa. Onye nwe anyị na-ekulite nwa mgbede na nwaanyị isi mbe, ma ọ na-eme ka ihe ghara ịgara ndị ajọ omume nke ọma. Onye nwe anyị ga-achịgide ruo mgbe ebighị ebi. Zayọn, Chineke gị ga-esi na ndụ gaa ndụ, chi ruo na ndụ gaa ndụ.
mmadụ anya n'ihu si otu a na-akpa oke dịka ihe maatụ. Ọ bụrụ na onye ọgaranya yi uwe mara mma yikwara mgbaaka eji ọlaedo mee na mkpịsị aka ya abata n'ụlọ nzukọ unu, ọ bụrụkwa na nwa ogbenye abata nke yi uwe na-adịghị ọcha, ọ bụrụ na unu lee onye ọgaranya ahụ anya si ya bịa nọdụ n'otu oche a edebere iche maka gị, ma unu asị onye ogbenye ahụ di anyị ị nwere ike iguzo ebe ahụ ma ọ bụ bịa nọdụ ala n'ebe okwu m dị. Ọ bụ na unu esitebeghị n'ụzọ dị otu a gosi na unu nabatara otu onye karịa ibe ya. Nke a o gosikwa gị na unu abụrụla ndị ikpe nwere echiche ọjọọ. Geenụ ntị ka m gwa unu, ụmụnna m, ọ bụ na unu amataghị na Chineke ahọpụtala ndị ahụ ụwa gụrụ dịka ndị ogbenye, mee ha ka ha bụrụ ọgaranya site n'okwukwe ha, ka ha ketekwe alaeze ahụ Chineke kwere nkwa inye ndị hụrụ ya n'anya. Jesu hapụrụ ala Bai
ya si n'ụdọ ọlaghachi n'osimiri Galili wee banye n'ọnụmara obodo iri ahụ. Ndị mmadụ were kpọtara ya otu nwoke ntị chiri nke na-adịghị ekwukwe okwu. Ha rịọrọ Jesu ka o bikwasị ya aka ọgwụgwọ. Jesu si n'ebe ahụ igwe mmadụ kpọrọ ya pụọ ebe naanị ya na ya nọ. Jesu wee runye ya mkpịsị aka na ntị, bịakwa bụrụ asụ mesa n'ire ya onye ogbu ahụ. O were lee anya n'eluigwe so ude wee sị nwoke ahụ, Efata, nke isi ya bụ ghere oghe. Ngwa ngwa ntị nwoke ahụ were meghee, ihe kedoro ya n'ire were tọsịa. O were kwuba okwu nke ọma. Jesu nyere ndị ebe ahụ iwu ka ha ghara ịgwa onye ọbụla, ma mgbe ọ na-agwa ha akọrọla onye ọbụla bụ mgbe ha na-akọsa akụkọ ahụ n'ebe ọbụla. E kpuchidere ha bụ ụdị nke ahụ a enweghị ọnụ eji akọwa ya. O meela ihe niile nke ọma. O mere ndị ntịchi ka ha nụọ ihe, bịakwa mee ndị ogbi ka ha kwuo okwu. Ozi ọma ka o si ụwa. Ozi ọma na-enwetakwa abụọ njọ. Ike ma ọ bụrụ maka ndị before I go biko a ma anyị nnukwu ntinye m n'ekpere a na-ekelekwe ndị kere ekpere na-ekpere ọrịdị n'ụzọ pụrụ iche. Ịma ụmụ mana tata ka anyị na-eri oriri nke nne anyị dị asọ na-arụ ya. Ihe dịka nyaahụ ka echiri fada mgbe ahụ echiri fada tata ka m kpụrụ first mass, and luckily again I'm saying this first mass today go back 39 years. So it's been a long way, and I'm very grateful to God because I never knew it would be so, and I don't know how long it's going to be. But through your prayers, I'm so confident that God is at work. I really believe it, and I thank more than ever because it was a guy so I who showed me everything about what women, what it means to be a woman, and what women went to go through their lives. And my mother made me to understand that when I hear about mothers that I respect, and when I hear about Mary and Jesus, I understand what Mary went through and why she is the mother of God. So, ụmụaka ndị na-ebe ụmụaka ndị a na-agbagharị na-ele anya mgbe ụfọdụ ha na-elekwa anya ọgwụ ọjọọ maka na-ele anya ebe ndị ha ga-ele anya ha gbara ụmụaka mgbe ụfọdụ ha na-ebe anya ha si dispa na ọdịgo osi ya ha gbara ya a na-ebe ndị asọmasị n'oge ụmụaka ndị asọmasị ọgwụ but otherwise anyị ndị na-ebe ahụ ndị okenye eme onye na-ama ha eme onye na-enweghị ihe ọ na-atụ egwu nke na-asị na nkewa akwụkwọ ugbu asị onye ọ na-adịsị onye na-atụ egwu aga akịcha ya akịcha taa oge na-alọta aga akịcha ya akịcha ma edewe ihe na-atụ anyị maka enwere ihe na-atụ anyị ụwa anyị jupụtara n'egwu ugbu anyị jupụtara n'egwu lee anya n'aka ndị na-aka ekpegide ebe ihe dị na-asị nwe ebe adobere okpukpe nyara ọgwụ ọgụ, agụụ,
ntọrọ mmadụ, igbu mmadụ, igbu ọchụ, ịkpụ asị, ihe niile ndị a o juru ebe niile. O juru ebe niile. Obodo ọbụla otu aka ọ na-eme ebe a na-abụ ebe ifu na ebe anyị nọbụrụ anyị si na anyị nwere udo. Ọ wee ebe ka ị na-echi ọka ewu ahịa ka ị ga-aga ka ọ bụ na mọọ ka ị ga-aga ka ọ wee nọ na be ebe ka ị ma kedu ihe na ọ na-atụ egwu na mgbede ga-agba egbe ọ bụrụ rute gị. So ilecha anya na ihe niile ndị a ụwa anyị jupụtara n'egwu, and because ụwa anyị jupụtara n'egwu, ndị politiks, ndị ọchịchị ndọrọndọrọ ọchịchị, ndị obi ọjọọ, ndị grid, ndị sọma ha riwe and so and so forth. Ha bịazie ha na-emekwa ihe ahụ wee na-emegide na-emezi otu ha si ekwu ya na otu esi eme ya wee pụzie n'akụkụ ntọ n'ebe anyị nọ, bikos onye ọ na-eme onye kasị ebe anyị na egwu ejighị ya. Ugbu a ụlọ na-eche chọghị ịma na egwu ọ na-adị n'ụwa ma ọ dịghị n'ụwa ịnọdụ na be ọ ilerịta anya ị ga-ahụ otu esi midia a na-akpọ midia, social media or television or and then the speed of communication. Ebe na-anụ kpam na ebe ọ mere before ị na-eleghachi anya igwe na telivishọn, ị ga-anọ n'ime ụlọ gị na-ebe ebe ụlọ na-agba ọkụ, ebe a na-agba ndị mmadụ ọkụ, ebe a na-akpọ ndị mmadụ ọkụ, ebe na-eme nke ebe ma ndị na-anwụ ma ndị na-adịghị ma ndị ọrịa ma ndị. So o juru eju ebe niile ebe ka na-eme onye ebe edere ụwa mmadụ asọtịkwada ọgụgụ ebe niile ewu jupụtara n'elu. Mana kasị ndị politiks na ndị na-achị ndị ọdọrọndọrọ ọchịchị na ihe ndị ọzọ na-eme ya wee mezie ka egwuzie ndị bido egwu birizie n'egwu na mgbe ụfọdụ egwu na anyị na-akpa anyị na-anapụ anyị ndị ndụ anyị Chineke nyere anyị. Ọjọọ jide mkpa ihe ga-eji na ihe ọgụ ma ịghọta Chineke lere ihe okwu ọ gara ihe ọgụ nke mbụ ọ si onye ama Aịzaya gwa ndị ahụ na-asụ ngọngọ ume ụjọ atụrụ sie n'obi ike, lee Chineke unu ka ọ na-abịa ịbọtara unu ọgwụ. O ji ịkwụ ụgwọ nke o jiri bụrụ Chineke na-abịa ịzọpụta unu. We know this ihe niile nọ n'ụwa otu ekwusi jiri anyị ụwa jupụtara, but that we do not need to be overwhelmed by fear in the world. And we cannot allow fear to encapsulate us. Because egwu jiji anyị otu si ji anyị adịghị ihe na-eme n'ụwa ndị be anyị si elewe ikpe mmiri ahụ eme onye ga-ebi. Mana maka nke anyị ji bụrụ ụmụ Chineke ndị na-asọ Igbo esi, where there is fear, let faith prevail. Where there is fear, let faith prevail. Maka ewezika n'okwukwe anyị ga-agbakọ n'ebe a maka a ga-asị egwu na-atụ apụta agwọ ndị na onye na-anya egwu anya moto, ihe na-agwụ na-atụ ụjọ ịnya moto bụ ọgwụ aksidenti. Agwọ onye na-achọghị ịmụ nwa ọsọ, ihe na-achọ ya achọghị inwe complications ma ịga ebe a ga-enwe onye ọzọ ya achọghị. Agwọ onye na-achọghị ito izu ahịa ma ya pụọ tie ego efu na and so and so forth. Ma onye na-achọghị ịgụ akwụkwọ ọ na-elu ebe ọ nọ na kọleji elu exam ya agbara egwu na-achọghị ime exam ya pụọta. Mana ndị be anyị agaghị ekwuru mgbagbu megide gara a ga na-aga na-eje ebe ọwa nyọrọ emegide ma ihe oji njikwu ya why we cannot allow ourselves to be overwhelmed by fear. But because ile anya ka m pụtara ụwa ihe m na-anụ ọ ga-adị mma, ọ dị na mma ka ọ na-anaghị abịa ga ọsọ nna m na onye m na-ha na-agba mgba asị m jisi ike ọ ga-adị mma, ele mgbe ọ ga-adị mma. Mana mgbe ilezi anya gị
know what to do to you. I don't know say o wa ma ka ma na o ndi no no wa mebiri o wa nto kwa yi an meje te sigen an meje da wa na ko la ni sa ba ka ga o wa ma ka na o ndi no wa mebiri o wa chineke ke o wa nto. So guys you say me ya o di mo yi o le ba ka jo we e le ihe na eme no we mo wa di do to o you let him name. Because you are still not coming to your channel, and then when you are having a sense of the company, I would have and when I have in a sense at the name of the company, I never would have. Like or before, I don't want to assume, everyone will not the Bible, I said that everyone will not the Bible, I didn't no good guy, Jesus, but these are realities of the world. Bible now, why practical realities of our world. We are contributors to the way the world is today. Lady Nigeria. Oh, but many of you know here will be seen Nigeria. Oh, yeah, just that. Everything now that when you south and when you border, when you can north and south, mid and late and so and so forth and so and so forth. We have become so tribalized that we have forgotten what it means to take care of our country or to look at what governance means. And we say in the end they will be taken in the name of tribal so we say Abonde Nas Adrai, a lot in the request only Nas if you are going to be a woman job na check the more give ya one go na check the woman ke dey game to him obi oga dey one matter na ma obi ga dey mo dey give me o be ni so onye ona dey check the many so let me idozi odi ago nyo so le begere ato mo yambo ona na si odi ago nyo so le begere ato mo yambo I go along the job. I don't get the words. Lebanon, Israel, Gaza, Ukraine, Sudan, every day, Katakata, just not. Get more garden, get more garden. Manufacturing man, I just say, you are by your ties again, okay, now, who's here? We continue recycling them and recycling them and recycling them, making them dead. And when you remember, and when I just think about it. And at the end, I said, Naibu Chineke, or why don't Kimbo, or one hour to Chineke never had instead of way, guess a person get okay. And they said, the most of you, or you may you are, or you can't afford, or you can't most of, or you are more like, no, having what is wrong. The what's we don't remember them. I don't get a man, my own Dutch, my own Dutch money, and then you can make it. Now, you can the man, you will not know, I need with 6 feet. Me go in the me go in the and over the road. One winter. Aboma 88 years, 17 years or 80, and these days are full of emptiness and struggle, suffering. You know, there are 100 years or 20, 80, 85, maybe in the dementia or Alzheimer's. But I know in the Papa Sada, Yaya, when you can make a son, and I won't go to live as onye na-akpa sị ka ndị Nnamdi ọta na-abụ ibi a ga-eju afọ ọ gaghị nkịta ihe dịrị na ajọ ọhịa
promote healing. We have become so tribalized that we forgot what it means to live life. To understand that we have a responsibility. Pope did now, and they say, my responsibility is about the climate change, the world in which we live. I know the son and the son are there, but look at Omaka. And so can you hear him to better the conditions for them so that the new generation will find a place to live? Not at all. We are getting worse and getting, he's getting worse and worse and worse. We are not doing anything better to say that the next generation, we are helping people to become even more crooked, more wicked, and we are promoting them because we have, sometimes we just find an opportunity, we thought it's an opportunity. We forgot the greater picture. The greater picture is Osani. Do you know what so it's important to think about it. Come for 3 weeks, come with the video now on WhatsApp. As soon as I follow that, everybody like kidnapping and just think about it. I have so much so in the problems here and there. What do they do? They like say I like this and that. And they actually matter. You have to police, but they are not there. And they check how much you say for the guy, Makadina talk like him. That's a fact. We will tell the picture. Go down. I saw the award. If you are done, a kitchen matter. More dimba come on. Yeah, just keep playing. A haki go yada. I say, what did I do? When you go so, how do you see 2 years? Whatever. I said, he also tells I wanted to say that. No, he look what he takes here. They get big rock. And when you know the how much is also what damage. I want this. I want general. It is something it's not that Nigeria is failing, but we are failing Nigeria. We have failed our country. We failed everywhere, wherever we are. Human beings have failed the world because of greediness, because of power. Look at Eben and Nabaya, senator, newspaper allowance. They waited over 700 or $1 million allowance. Newspaper, most of them are in interest. Very in interest. I don't have a hand upon newspaper. How let the hell happen? I don't have more the notice the hand newspaper. And we have seen it on a new one and a half United States, and I think we're stable country and stable economy. And I got the president of Nigeria of the United States, and now he is senator. I'm actually sorry, I can't go to my embassy, I can't buy in Albania. There's no bridge. I'm a governor who worked there for the whole year and fed himself and destroyed himself and destroyed the complex. It is very sad because these things, when you look at it, all they are quite transcribing. And then Jesus aside, woman, just asking woman, go for woman, go to that. It's time to think about ourselves. It's time to think what happens to the next generation. Where would they live? How would they live? What would they be saying that we are their forefathers or fathers or grandfathers? What would they say we achieved, we did for them? Make it possible for them to live their own lives. What would it be? I would differ a different name this one. Different name this one. I know your China, Georgia, I know your girl, you know, no, suppose. The one they came back and and when you are
if you're an economic or political analyst, when you come to a country like this, you think about it. At the end of the day, whose course are we following? What are we trying to do? Are you working for the people? Are you working for yourself? Are you thinking about how everybody will be on board and have opportunity to live their own lives? Our concepts are crooked. Our ideas are myopic. And our actions are disastrous. Because we have always planned to fail. And we take it as a norm. We plan to fail, and take it as a norm. So anyway, when I read this a few days ago, I was really troubled because notice it. Because there's no clarity just to say, oh, that is just a just that's not what Jesus means. Otherwise, then we have no life. Jesus was practical. Jesus was talking something that is real. Showed us the way of salvation. Showed us the fact and what it means. And asked us to live the same way. Live like Him. There's no clarity. If you are not Jesus for the enemy, therefore I go by the way. February is okay for the enemy. I won't Jesus. Madam, there was hope when I am wherever there is evil, fear, wherever there is fear, let faith prevail. Maka, everywhere is in our yoto CGI that if I go this year, never na ihe ọjọọ, ebe anyị mana ihe ahụ ihe ọjọọ. Na-ekwuzi ndị na-aga asọpụta and then nature na ọhịa na-eme bara uru. You can do whatever, people can forget what you do and what you say, but you never forget how you make them feel. And you're going to feel. You never make them forget how you, and we can avoid taking responsibilities, but we cannot avoid the consequences of not taking responsibilities. That's what we are going to do. One day, women are song, women, O Jatu, the Sino King, Legine Kununata, Ibotaruno, we shall all stand. Go and read Revelation chapter 20. We shall all stand before God. Every act we do here is in that book. And those who did not act accordingly, their name will not, unless their name appears in the book of life, there is no life everlasting. Okay, I have got no. Oji Owo nke oji buru Chineke na-abịa ịsọpụta mgbe ahụ ọ ga-emeghe anya ndị polisi, ọ ga-emeghe anya ndị polisi si bịakwanụ kpọghee ntị ndị ntị ha chiri echi. Ndị ngwụrụ ga-akpọlite elu na-ele nke na-akpọlite elu ka ele. Ire ndị ogbe ga-emeghe etie mkpu ọnụ. That's in English, he says to those whose hearts are frightened, be strong, fear not. Here is your God. He comes with vindication, with divine recompense. He comes to save you. He comes to save you. Then will the eyes of the blind be opened, the ears of the deaf be deaf. So it is very clear. Now, where there is fear, let us remember that God is God. And we will come to reward each and every one of us as our conduct deserves. All your children will say, there's no people, can you the gospel? Can you? Jesus will be anointed teaching on your own. But to manifest the gospel, I think on a teacher, every day. And then I talk about the house on that. They lie and they
I've been praying. I don't believe in God any longer. I don't do this any longer. Because I go to church, I pray. When I pray, I do everything better. Why am I sick? Why is this cancer? Why is it? Come on, I catch it. Not doing it. We don't Actually, on your eye, do I? Obviously, agent can do like that. I able, dear Lashada, when you're French theologian, 1955, I able more. I will do more, none of them matter about no one. I am agent, didn't matter no one. I have a woman, not agent, one. We are spiritual beings of human joy. We are not human beings of spiritual joy. No, we are spiritual beings of human joy. If you don't have hope, if you don't understand your joy, then that's why coming out is very difficult. Or overcoming fear. But do not allow fear to overwhelm you. So you know, Manduku Mandina, teacher, have your holiday, Mandina, Churkampo, one teacher, Mohammed was God. On your own, they went to walk again, nature, they got over there, no white wedding. We have a responsibility. We can't run out. At the same time, this is the nature of the world. Do not be afraid. John chapter 14, verse 27. Do not be afraid. Peace is my farewell gift to you. I do not give it to you as the world gives peace. Do not be afraid of this task. Do not be afraid. Now if you say, I'm here all the mama goes to you what I never see. One day, women Adam. Happy no new one. So, another one of them. Ihe na-eme na ebe niile mana die must come must come. Not that because you are afraid or there is fear. My point is, what are you doing with your fear? What are you doing with your fear? Even and go finance na the case. Be self-compassionate. You know when I can watch a promo again. Yes. You know when stiff compassion. Stiff compassion. I can go out for no one. I won't give no one. Now, who can talk with me? Now, when I did some told you before. If I want to go, if who see a snake and one nation has the nation has got the next generation got therefore. Mayor of all the children. The bar. Baggy now have all bargaining. Oh, I am many people will not be. I use a man who okay? Because you see me again, or say you can add on. Okay, that's right. One soul.
dịka ịhụnanya anyị hụrụ ụwa anyị si gba ọchịchị dịka ndị kwere anyị ma na Kristi bụ ihe nke n'aka nke ebe ụlọ nọ ọchịchị ya akọwa ọsọ anyị ma ka o si akpa anyị ma ihe na-atụgasị anyị egwu ngwa ugbu a ka ọkọtasị ihe ndị ndị a anyị n'aka Chineke onye na-atụchi anyị niile o si edebe anyị onwe ike jikọba anyị sozie na ọchịchị kpọpụta anyị kpọba anyị anyị ike dịrị ya Anyị
ekwensu biko dubara anyị n'ime Kristi ka anyị nwee ike ijesi ije n'ụwa mmụọ weketekwa ekpekpe edebede n'igwe site n'aka Kristi nwere anyị. Hymn number 39. Yeah.
ụlọ ihe na-ebutapụ njọ nke ụwa ha nwere isi ọrụ ndị akwado ndị nke nwachukwu Chineke ka ahụ ọbara Kristi chekwaba ya ụlọ na ndụ ebighị ebi.
Hymn number 14. When they went to which got the confirmation application for confirmation class, because Banam over here, Abasa Man and Nuyemia. I joke it out with in a parish, where they jail a cathedral, Maka, Memeke, Beleva, Mother Mary. Then one more that many people's celebration. Makana Idia South Mary, ethnic mass in Kakabanya. Aya Fuku, my chaplet de Kerenia, my prayer of the faithful, my angels on in the Bani Sonia. I know Putani, I will get the Jereba. A chong na chong, Magoyene Anya, Mandi Kanu, Mandi Chereka, here one has one of Bani. I look at what I will when never that I need the guys who put on the mass. Monetize Bazaar, only need a put in Pania, K one pocket bag, K na Ugo Makana. Okaizia no October, Kai
ga-enye anyị resọlt. Ọ bụrụ na nkwa ikwere ga-akwụghị ya tupu oge ahụ, ọ ma abanye na resọlt ya akwa, mana ịka ụgwọ iji ya akwụ ya akwụ. Mana ị ga-agba mbọ ebe ị chọrọ ka ọ banye na otu ndị hiri, ndị shanaha, ndị tansi, otu nke ọbụla ga-anọ nkwa ikwere ka ị gba mbọ kwụọ ya tupu ụka ikpeazụ n'ọnwa anyị nọ n'ime ya. Ụka nke ọzọ ya esozi ihe ụka izizi n'ọnwa nke Ọktoba, agwazi anyị ka isi wee sọ. Onwekwa ndị ka nwere ike ntu o si metụta gị dịka anyị si ama ụka, dịka nwere ike wetakwa mbelo, weta nke bụ tinye ya na ebe fada si anata leta na ebe obi, ma ọ bụ tinye na basket eji anaka ego ebe a ụbọchị ụka. Nke a bụ iletere anyị niile. O nwere ọtụtụ ime anyị ka na-anọchi ebe ndị mmadụ ndị gbara anyị, ndị bọsụ anyị niile ebe a nwa. O nwere ndị ka na-apaki moto apaki chiri ya. Biko anyị na-ayọ ụnụ abụla ọkụzile dia driveway. Anyị na-achọ onwe anyị okwu ebe a nwa. Ụnụ mana ndị uwe ojii ha bido ha gbaba ebe a nwa, bịaba ebe a ụtụtụ. Anyị ama anọkwanwe ebe a maka tiketi abịawa aghara aghara, ma imetere emetego ka anyị nyere n'onwe anyị aka. Ọ bụrụ na anyị dobe iwu, ha ma abịa ebe a onye ya amapụ iwu ụda anyị nọ na ya, ada agazikwa nke ha aka. Tata a na-abịa ụka ndị niile onye ya afụ na ọ bụ goslo, ma ọ bụrụ n'ebe anyị ọka nkụ. So ka anyị gbaa mbọ debe iwu, agbago ha onye ọbụla nọchiri ha kpọọ ndị uwe ojii, ha kpọọ ndị na-eto moto ka ha bịa too ya. Ma ha too karịa ya akpọkarịa ha sodo anyị niile n'ụzọ anyị ama achọkwanụ, ha amada anyị mma na-arụ. Nke ọzọ bụ ịkpọrọ nwa bịa ụka, biko mara ebe nwa gị nọ, mara ihe ọ na-eme. Ma ndị na-eje na restroom, anyị amago n'ụka yọọ nwata ọbụla na-eje na restroom ya na okenye ya anyị. Nke ọzọ bụ agbasa ụka, ma ndị ukwu ọjị, ma ndị ukwu ụdara, ma ndị ukwu oyoyo, otu ọbụla ị nọ n'ime, ma ndị nke nọ na but were eme. O nwee nwa ịkpọ mara ebe ọ nọ, arapụrụ ya ka ọ na-agbagharị. Last Sunday, ebe a lụrụ ụmụaka na-egwu egwu skuulu lụrụ ha ji egwu egwu. Ha chọọ ka ụmụaka anyị na-abịa ebe ahụ, ha chọọ ka ụmụaka na-abịa ebe ahụ egwu egwu, mana anyị ama akwụsịnwu nke ahụ. Agbasa nwata banyere ebe ahụ egwu egwu, mmasị ya pụta. Mana ụbọchị ụka gara aga akụwasịrị bọtụrụ ebe ahụ. Gịnị ka prịnsịpal skuulu mere? O sere ya na foto. O sere ya na foto, gịnị ka o ji ya eme? O zigara onye isi anyị, o ziga ya ndị na-ahụta eme ndị dị etu gwara abụọ na-eto. Ọ dị anyị mma na-arụ, ọ dịrọkwa anyị mma na-arụ. So biko, anyị na-ekwu nwata ọbụla na-abanye ebe ahụ, ya enwere ihe ọbụla ọ na-eri eri o ji abanye ebe ahụ, ya enwere ihe ọbụla a na-aṅụ aṅụ o ji eji banye ebe ahụ. Mara ebe nwa gị nọ, mara ihe ọ na-eme. Ụbọchị ụka, anyị wee na-ayọ October 18, Saturday 10 a.m. Flyer ya ka ya apụta ma anyị na-ezu ochi ụka ka anyị chawepụta ihe. Ụbọchị ahụ ka a ga-emekwa diaspora luncheon ịnabata ikele ndị fada niile, diaspora priests in the archdiocese, nke ọ bụ ndị Igbo n'ime ha bụ about 70-80% of that. Emere na ara abụọ gara aga, ara anụ a na-emekwa ya. Ma nke ka nke bụ mgbe anyị mere nzukọ ahụ, kedu ndị ha si ha ya akpọpụta. Ha so ụbọchị ahụ maka the archdiocese under the African descent na-recognize, na-eme acknowledge. Kedu ndị a na-recognize? Kedu ndị a na-eme acknowledge? St.Eugene. Ha sị na in all the parishes ndị ojii na-akụ ụka,
na St.Eugene bụ number 1. So ihe ọ pụtara na ha chọrọ ụbọchị ahụ ka a na-recognize ụkọchukwu anyị, ka a na-recognize the Igbo Catholic community at St. Eugene as being an exemplary group, as being a group other groups in this archdiocese should model and look at what they are doing and how they are doing it. So ọ bụ nnukwu ka a na-akwanyere anyị ụbọchị ahụ nwa anyị nwoke, one of the young ones, they have the MC. The Archbishop will be there, Bishop will be there. As a matter of protocol, the Archbishop Nwe according to the Bishop in the other. Manding Kai, Yadiano, the Archbishop and the Airshop, Nandoza Yadiano. When I use the Yadin Makaini, the Putani, Kai support. Maybe I don't want again 9 years. So, Yanni Kubo. Maka ndị fara niile ya bịa nọ, ọ bụ anyị nwa ga-enye ha ndị ha ga-eyi, ọ bụ ha anyị nwa St. Eugene, ma ọ bụ na tiketi anyị goro ga-eyesi wee nye ha ncha nri. Anyị were na-atụ alụ wee na-asị na anyị na-ene anya na grupu ọbụla were 1 tebụl. Kedu grupu anyị na-ekwu ego aka ya adịkwa na parish, ma anyị na-ekwugoro nke anyị nwa ebe a maka anyị nwa bụ ndị a na-eme gịnị ndị mmasị na anyị maka a na-abịara anyị yere ayọ ma ndị nne ma ndị nna ma ndị zon ọbụla chọkwa ọnụ, ndị Night Columbus, Night St. John, ndị charismatic, anyị nwee ike iwere at least one table or more. Ọ bụ nwaanyị ka anyị na-asọpọt ebupụte, ọ bụkwa ụkọchukwu anyị ka anyị na-eweta, ọtụtụ n'ime anyị na-ewepụtakwa, ọtụtụ n'ime anyị kwa ọ bụ parish anyị ka a na-ewepụta. So ihe ọbụla anyị enyere eme eru ụbọchị ahụ akpa anyị afa ka afọ anyị n'igwe. Ofu tebụl bụ $665 a piece. Ọ bụ ka o si wee dụ. Anyị ga na-enye unu flyer ya apụta n'oge adịghị anya. Information ndị niile fọrọ afọ anyị ga-ewepụtasị ya n'oge adịghị anya. Nye aka nsị ka unu mata, pedikọpụrụ n'onwe unu aka. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka. Today is the first time you are worshiping with us. Please, may you stand. Biko ka anyị kọpụrụ na ya aka n'azụ. No, you are welcome to worship with us anytime you are here. We welcome you. Daalụ. Anyị na-ekele ndị niile na-enye aka. Anyị na-ege ụbọchị ụka anyị bịazi ụka. Enwere ike ọ bụrụ ebe a maka na ndị na-epe ntị ụlọ si eme ha ada ama ọ ka bụ na Tọzdee ka fara ma na anyị akakwa ebe a tata. Eruo next week ọ ga-ewekwa ntị ọ bụrụ na ha ebidogo na-ebubusi views were eme ịmara na ama akụrụ ụbọchị ụka anyị bịazie ya ka a n'ilo. So anyị bịaruo ihe anyị twice wee fụ ya anyị ewere ya. Anyị na-ekelekwa ụkọchukwu kara anyị ụka tata nke anyị maara ọfụma mana ka o si wee mee fada 39 years a priest ọkwa ya ebe ụkọchukwu n'usoro
It's Saturday, 7th of September. Myself, the Apollo, is the plan of online broadcast of my itinerary. You know, we can respond to the members of each etap, the getting one of the Yamaka. Thank you very much for all your